Inde uno obomo wande ada unu maka. Tata aniga umu oto ife ago 1 through 20. Now unu ogugo Igbo. 1 is oto. 2 is abo. 3 is ato. 4 is ano. 5 is ise. 6 is ishi. 7 is asa. 8 is asato. 9 is itulu. 10 is iri. Double digits. 11 is iri na auto. 12 is iri na abo. 13 is iri na ato. 14 is iri na ano. 15 is iri na ife. 16 is iri na eshi. 17 is asa. Iri na asa. 18 is iri na asato. 19 is iri na itolu. 20 is iri abo. Dalu, que me